Egbuola mmadụ abụọ na-amanye iwu ịnọ n'ụlọ n'Ebonyi. Geenụ ọkwa nke a n'uju ya. Ndị uwe ojii agbagbuola mmadụ abụọ ji egbe na-amanye iwu ịnọ n'ụlọ ya bụ sit-at-home n'Ebonyi steeti. Dịka onye na-ekwuchitere ndị uwe ojii ọnụ abụọ nọ mesiri kwuo, ọ sịrị na Tuzdee bụ abalị 11 n'ọnwa Julaị na ndị nchekwa obodo natara ozi na enwere ndị ji egbe n'ọbọsị dị na Ọhaọzara nke asị bụ ndị IPOB wee na-amanye ndị mmadụ iwu ịnọ n'ụlọ. N'ọnụ okwu ọnọme, ọ sịrị na abalị 10 n'ọnwa Julaị n'afọ 2023 oge o ji nkeji 50 wee gafee elekere nke mbụ nke ehihie ka ụfọdụ ụmụ okorobịa bụ egbe gara n'ọkpọsị n'Ọhaọzara wee na-agba egbe ayara. Ozigbo ndị uwe ojii natara ya bụ ozi, ha nwụchiri ya bụ ebe wee nye ụmụ okorobịa ọsọ. Ya bụ ụmụ okorobịa tụgharịrị wee